mgbe m ji wee malụ na nna agbalịkwa na ihe a na-eme ebe a bụ mgbe ofu onye amụma na ofu onye evangelist ji wee soro gbasaba ozi wee na-agwa ụmụ nwoke lerube onwe ha anya. Onye kwuru okwu a bụ evangelist na-ewu ewu dị kọrent kịta. A na-agwa ndị mmadụ onye ọbụla bụ nwoke lerube onwe ya anya. Onye kwuru okwu a bụ evangelist. Evangelist ahụ alụ ọkwa nwaanyị mana ọ ma mkpa ọ dị. Ọ sị gị ọ bụrụ fasting nke ị chọrọ ime gị metụ ya nwa obere ileruo onwe gị anya. Gị bụrụ anụ ọkụkọ gụrụ gị gị sewara ya na ụmụ nwoke na-anwụziri nne kịta. Onye kwuru okwu a bụ evangelist. Ị ga-afụgo the video. Ọ sị na iri na anyị na-esiri ọnwụ iri na-agba mbọ na ịgba ha na mba agbagide ebe kolapsụ ọkịta na ọsụ na ya best friend ga-abịazie n'anya nwere nwunye gị ka anụ ọkụkọ and ịnọ azịa and one option ihe ga-ekewa ụnụ bụ ọnwa a and ọnwa abịa ha na-ekewa ha n'ụnụ. Nwaanyị ahụ ya nọ na nkịtị mgbe ọ bụla ọka ihe ka dị mma. Nna ụnụ anụgo n'ihe dị sawada dịkwu ka m gwa gị onye na-ekwu ihe Ebuka Obi. Ndị Ebuka Obi sisi na-edewe ndị mmadụ na-etewe onwe ha anya. Ebuka Obi kwuli ya iyatago ọsọ na ụmụ nwoke na-anwụsị ndị onye ọbụla na-etewe onwe ya anya. So the man will use ya ka we pass kwa his own message. As a man, I have said it also, na-ede onwe gị anya. Kwụsị ịṅụ sachet, ịṅụ nke ọzọ sometimes. Gụlụkwanụ po fruit takene na ọdọrọ na nsọ ana. Sometimes ị nọkọta ị gbachalụ ụmụ supplement a ịṅụkwanye. Ị nọ nwe ka o si wede ole iso ụtụtụ iso yilukwa shu gbachapụkwado olo 10 minutes 20 minutes natakwa. Fụrụ oge nọkọtakwa na ịdị na-atụ na ana nkịtị ka mkpụkụ niile dị n'ahụ gbatịsịa. Ọ ka esi eme. N'ede onwe gị anya asị man. Sometimes you may wake up saying na nwe ihe na-alụ da they just you just have to take a rest. Ụmụ nwoke na-agbabizi anwụ n'ike na hụha. Nene the complete video kwa nụzi ya amen ka ọ dịkwanụ. Ndebe anyị chefu agụpụ ụzọ nara agụpụ ụzọ na-akwụrụ. Chi ya na-efotara ugo njọ. Onye dị ndụ na-ekwu, onye dị ndụ na-eme maka na ndụ bụ isi. Onye ndụ nke ya adịrọ bụ ya bụ onye na-ebe ụwa mana ịdị ndụ arụsie gị ike na-echukwu. Ya bụ na ụbọchị taata bụ ụbọchị nkwọ ekele ka anyị chọrọ inye. Anyị na-enye ekene ya na-ayọkwanụ Chukwu maka na anyị na-ekene na-ayọ na mmadụ ọbụla dị ndụ onye ọbụla dị ndụ nwere ọrụ onye dị ndụ nwere bụ nke mbụ bụla ị ga na-ekene Chukwu bụ onye mere ka ndụ gị wee dị maka na ejiri ike adị ndụ na Chukwu na-eme ka ndụ dị. Ọ Chukwu nye mmadụ ndụ mmadụ adịba ndụ wee dịbe ike. Ọ nwere ndị dị ndụ mana arụ ike adịrọzi ịyọ ndụ ya arụ ike na-enu ya were ebe yọba ihe akụ na ihe enwe na ị nwere ike kpatacha ihe akụ na ihe enwe ọ bụrụ na arụ adịrị ike. Ọ na-aba gara ndụ baa akụ na onye iro na-eri ya. Ọ ya bata o ji abịruo na-agwa ụmụ nwoke be anyị kaba arụ ịnọ ileruo onwe gị anya. Esokwana ma gbuo onwe m. Anyị na-atọ na agba ewere anya mgbe ịkpaba ego ikpe akụ eri iwere anya na ndị be anyị enwe ego ndị be anyị enwe gị ya bagide ego nwee ego ma ihe ama na inwe na ego ya nke ọbụla ifuru iti ego nke ọbụla ifuru iti ego ọzụ ahịa na-azụkwa ihe a nakọtasị mba nke ahụ na-azụ azụ ka mmaragodi nke nzụrụ azụ ka mara ihe nzụta. Ezigbote onye ọzụ ahịa na-abụ ọzụ ahịa oke ọ ji azụ ahịa ọgbakọ ihe ọ zụtara gbakọ ihe o ji wee bido ahịa. Ịgbakọ ihe iji bido ahịa ọ bụrụ na mgbe ihe iji wee bido ahịa na nke zụtara azụta akarịkwa ihe iji wee bido ahịa ị mara na ị na-eme ofuma. Ihe bụ na mmadụ lachighara azụ ebe ọ na-azụ ahịa bụ na o mekatara ọ bụzie na expenses akarịa n'ịnkọm ma ọ bụ na o nwezi nke onye emepụta nwuru na-aga aga ọkwa ya bụ na mmadụ lara azụ. Ịkpakata akụ ị nọrọ ana ikpokọ ka ịda mkpara akụ asị na mmadụ gburu arụrụ ameghị nchịkọ. Igbube arụrụ na ogbu arụrụ emeghị ya nchịkọ chefu ebe ọ gburu arụrụ ndị ọzọ wụsacha. O mere many people. Chukwu ekwekwara ka o mee gị. Advice ka na-enye gị n'ọfa na ụtụ a ịgba na-akụghị nne ịnọ zuo ike nwa obere nye ndị ị ga-enye kwụọ ndị ị ga-akwụ ụgwọ balansị ndị ga-abalansị ka ị mara one ha iwere bidokwa ọzọ ịgba n'ime ya were nke ị ga-eji wee jee n'onwe gị anụ n'ọgwụ were nke ị ga-eji wee jee leruo onwe gị anya na were nke ị ga-eji wee jee yipụ akwa dị mma gbaa moto dị mma ṅụọ nkwụ nke arụ gị nabatalụ ịta anụ ma ọ bụ na arụ gị na-anabata ya ị neruo onwe gị anya mana ị nwere ike. Ihe na-ewukwe na nkịta abụ na-afụkwara m ya nyaa nke a bụkwa latest update. Ihe na-ewu na-abụ afụkwara m ya nyaa mgbe m ji wee malụ na nna agbalịkwa na ihe a na-eme ebe a bụ mgbe ofu onye amụma na ofu onye evangelist ji wee soro gbasaba ozi
wee na-agwa ụmụ nwoke lerugbo onwe ha anya. Onye kwuru okwu a bụ evangelist na-ewu ewu dị current kịta. A na-agwa ndị mmadụ onye ọbụla bụ nwoke lerugbo onwe ya anya. Onye kwuru okwu a bụ evangelist. Evangelist ahụ alụọkwa nwaanyị mana ọ ma mkpa ọ dị. Ọ sị gị ọ bụrụ fasting nke ị chọrọ ime gị metụ ya nwa obere ileruo onwe gị anya. Gị bụrụ anụ ọkụkọ gụrụ gị gị sewara ya na ụmụ nwoke na-anwụziri nne kịta. Onye kwuru okwu a bụ evangelist. Ị ga-afụgo the video. Ọ sị na iri na anyị na-esiri ọnwụ iri na-agba mbọ na ịgba ha na mba agbagide ebe kolansụ kịta na ọ sị na ya best friend ga-abịazie n'anya nwara nwunye gị ka anụ ọkụkọ and ịnọ azị ya and one option ihe ga-ekewa ụnụ bụ ọnwa a and ọnwa abịa na kewa ha n'ụnụ. Nwaanyị ahụ ya nọ na nkịtị mgbe ọ bụla ọka ihe ka dị mma dị enyi nwoke ọkara mụrụ ofu ma mana gịnị ala adịrị na mma ịghọtago ma ị mụrụ gịnị akara dị very close emi ewerekwara dị closeness ahụ wee nọrịrị ya. Mana advice na-enyekwe gị bụ ọ bụrụ na ị na-eje ala ikibe imeta ndị single mother burukwe n'obi n'ihe bụ ụzọ kwụcha ụgwọ akwụkwọ ma ebife kwụọ nkụ. O Chineke bịa na ya bịa kwụrụ aka, Chukwu bịa kwụrụ aka, anyị na n'ụbara nọ bịa kwụrụ aka. Ụbọchị ata bụ ụbọchị nkwa bịa kwụrụ aka, ọganiru bịa kwụrụ aka, ndị ogologo bịa kwụrụ aka, ogologo ndụ kpọkwa nwoke ihu ya kpọkwa nwaanyị ihu. Ihe ga-emere anyị ihe ọma n'ụbọchị nke tata, chi ya furu tata ya fokwara gị mma, ya fokwara m mma, ya fokwara gị mma, ya fokwara gị mma. Ụbọchị nke tata mara anyị mma, ya makwara anyị mma, ọ mara ma ọ mara gị, ọ mara ikwu, ọ mara ibe. Ndị niile na-ebu n'obi na ihe ọma ji emere ụmụnne gị, ihe ọma mekwara ndị a. Ndị niile bu n'obi na ọganiru ga-adịrị mmadụ ibi ya, ọganiru dịkwara onye ahụ. Ndị niile bu n'obi ndụ mmadụ dịkwa ndụ onye ahụ dịkwa. Ndị niile bu n'obi ọganiru dịrị mmadụ, ọganiru dịkwara ma ndị niile bu n'obi arụ ike dịrị mmadụ, arụ ike dịkwara onye ahụ. Ndị niile bu n'obi ka ọ gaziri mmadụ ya gazikwere onye ahụ. Ndị niile bu n'obi ka ekwuoro mmadụ eziokwu si kwukwere ya. Ndị niile bu n'obi ka ndụ na onye mmadụ dị ndụ nke ya dịkwa, ndị ezinụlọ ya dịkwa, ndị ikwu na ibe dịkwa. Mana onye ahụ sị na ndụ anyị ya adị na ndụ ya adịo, ndụ anyị ya adịo. Onye ahụ sị na ya aga n'iru, anyị aga n'iru na ọma ngakwa o. Onye ahụ sị na ya anọ na enwughị arụ ike anyị ga-adị ya dakwa n'ọya. Onye sị na nke anyị ga-emebi nke ya mebie na nke anyị ga-adị mma. Onye sị na ụmụ anyị ga-adị mma, ụmụ ya dịkwa mma. Onye sị na ụmụ anyị ama ndị mma, ụmụ nke ya dịkwa na mma. Ọ bụrụ m sị nwa mmadụ adị na mma, nke m adịkwa na mma. Mana nsị nwa mmadụ gaa n'iru, nke m ga-agakwa n'iru. Mgbe m ji pụta ụwa, ihe na-eme nwa mmadụ bụ ndogobe mebụ onye ndotụrụ nwa ya mbụ. Maka na idogobe nwa mmadụ ịgbabe ya ga-adolite nwa gị na onye ọbụla ifuru nụ n'onunu enwere onye ọ na-afụ na aka gị pụtara n'onunu. Ihe ga na-etikọba abụ hepụ enwere ma ọ bụ onye Igbo ma ọ bụ onye ugwu ma ọ bụ onye ofe mmanụ ị na-eti bụ hepụ. Ọkwa enyemaka ahụ ị na-eti mgbe ahụ hepụ enyemaka onye ga-enyere gị aka n'aka ka aka gị were pụta ka ị na-achọ maka na ịda afụ ndị nọ n'elu ebe ahụ aka gị nọ. Maka na mmadụ ọbụla toro ogologo iweli aka elu na aka gị ji akapanye gị ogologo. Onye batara o ji abụ onye daba n'onu na ihe izu oyi bụ ụzọ ji atara ya bụ ka ọ mara ma aka ọja apụta ebe ọ ga-emenwu ndị mmadụ na enyi m nke nwa bụ efere nọ n'onunu ikwekwara ka ị dọpụta onye anụ n'onunu dọpụta na ya anụ ka ọ pụta gbodu. Ọ gwara na ajọ mmadụ darị n'onunu ahụ ihe a ịdọpụta ya were marazie na ajọ mmadụ ịchọpụta na ajọ mmadụ ịkwa ikwe n'ime onunu ọ nọrọ ebe ọ nọ. Maka na onye ọma daị n'onunu o nwere ihe ka elu, ajọ mmadụ adaị n'onunu o nwere ihe ka elu. O nwere ka ị ga-esi ama onye bụ ajọ na onye bụ ezigbo. A adọpụta elu n'onunu, gịnị mere gị iji daị n'onunu? Achọpụta na ajọ mmadụ akpa ya ọ lachighị ebe o si. Ọ bụrụ na ezigbo mmadụ hapụ onye ahụ edu n'anya, gịnị ka ọ ga-enyere gị okwu ekene? Ya bụrụ ụbọchị nke taata ya na-ero Chineke ka anyị nwee ezigbo mmadụ ndị ga-adọpụta anyị mgbe anyị darị n'onunu. Ka gị onwe gị bụrụkwa ezigbo mmadụ onye ga-adọpụta onye ahụ darị n'onunu. Ihe ahụ esi ka o mere mmadụ ya mekwere gị nwa. Ya bụrụ ya na-agọrọ ọfọ taata bụ ihe ọbụla mmadụ chere anyị nke o sichiri anyị ya sikwa otu a gazieri ya o ichie ya na mma ya gazikwere ego, ichekwana ya na njọ ya gazikwere ego. Ntu a ka m siri fụ ụwa amamụ nwere ihe ntu a ka m siri fụ ụwa. O nwere ihe mmadụ ga-emechi n'ụwa ịgbacha alịkalịka uche Chukwu ga-eme. O nwere ihe mmadụ ga-eme n'ụwa imechie ya asị ka ewepụziri gị ihe mere na ndebe anyị ekene m ụnụ anyị gbana ihe mgbe ahụ o gburu nwanne anyị mana mgbe ọbụla ogbugwere n'ihe ebe ọbụla abịagwere no problem mgbadị nke anyị hapụ na ya nụ ndapụ anyị na-arapụkwa ya nwekwa uru ọ bara na anyị rapụkwara onye ahụ bikos ihe ahụ onye ahụ mụ na gị agbagara na ya arapụ ya mana ogbu mma ga-eme gịnị? Ọgba egbe eme gịnị? Chukwu a na-ekwu n'ụbọchị nke taata na ihe ọma ka anyị si ka ihe ọma bịa kpụrụ nzu. Ihe a gara n'ụfọdụ taata ihe ọma abịa were nzu. Ọfụ ihe ọma ka anyị si abịa were nzu. Ihe ọma ka anyị si abịa were nzu. Ihe ọma ka nnọrọ ị na-ekwu okwu ya ka o mee.
onye kwadoro ajọ ihe ka ajọ ihe mee ya, ajọ ihe mekwa onye ọ bụ ihe ọma mere anyị, ihe ọma mere anyị, ihe ọma mere anyị. Ebe ọ bụla isi na-afụ anyị, ihe ọma mere anyị. A na-aga ofu otu ọ dịghị ka onye ha na-ekwu ọ bụrụ ọnọrọ ọrụ. Yes, Chukwu bụ mmụọ ada afụ ya anya, ọ mmụọ ka m na-agọ ibe. A sị m ihe ọma mekwara anyị, ihe ọma mekwara anyị, ihe ọma mekwa wure nzu. Ọdịnala ka anyị na-ekwu okwu ya, ọdịnala abụrụ ịgwọ ọgwụ, ọdịnala abụ mbibi. Eze ndị Ezinifite mụ na ya nọ ụnyaahụ, ọ kọwachakwara udo anya na ọ bụrụ ya bụ na ọdịnala na ịgwọ ọgwụ a na ọdụ ka mmadụ ịba kọt n'oyibo. Ndị Igbo na-achọ ụba aja. Ịgwọ ọgwụ bụ mmadụ ịba otu ka ọ bụ a jere gwọta ọgwụ otu ka ọ ba ọbanye otu amụsụ banye otu nke a. Ọ ya bụ na mmadụ na-eje agwọ ọgwụ. Apart from that, ihe Igbo na-achọ ụba aja. Ọ na dị ndị ezi a ndị be anyị ụfọdụ kwuru maka ihe mkpagide akpagidere ha mgbe a were je baa otu a. Ihe ndị be anyị na-agwọ na-achụ ụba aja maka na aja ka ọgwụ. Ọzọ bụ na ihe ọzọ ndị Igbo na-emezi bụ na Igbo na-ebute arụsị. Mgbe a na-agbakọ agbakọ were je ebute arụsị a, iri eje dọba ya na bandịrị ebe ahụ ọ na-ese. Ọnya kpatara azọba na mgbe dị anya ejipụta arụsị ya dọya n'ala ahụ, onye ọbụla agbakee ntụrụ ekpecha ihe nọ n'ime. Mana omecha nke a ga-abụ okwu maka mbọsị ọzọ. Aka ndị be anyị ji aza ana, aka ndị be anyị ji aza ala adịrọ mma. Aka ndị Igbo ji aza ana. Police je na zone 13 ikpe juru ebe a je na police station ole ndị na-azụ ya ndị Igbo, nwụrụ nke ọ bụ onye ugwu na-azụ, nwụrụ nke ọ bụ onye ofe mmanụ na-azụ, nọ ndị Igbo na ndị Igbo. Ifere adịghị anyị n'ihu. Ihe ọma bịa wure nzu, anyị ekwute okwu ihe ọma rapụ. Chineke bịa wure ọjị, ihe ọma bịa wure ọjị, eze anụmanụ mmadụ bịa nta ọjọọ, kụrụ nkwe ojem agụgụrụ bịa na wure ọjị, were azụ edo a bịa na bịa wure ọjị, ndị obekwe ndị nnoche bịa na bịa wure ọjị, kwe okore ọka bịa na bịa wure ọjị, nnadị ekwe ewu ụmụ nna m ochie bịa na bịa wure nị na ọjị, na chefu ga-agụpụ ụzọ agụpụ ọrụ, arụsị beti ma bịa wure ọjị, mmụọ mmanụ na n'isi asaba bịa taa ọjị, bịa kwuo okwu dị na bunu. Ana ga-adị ebe ọ dị, ndị niile bịara abịa ga-abụ ya bichakwa na ha pụọ na n'isi asaba ga-abụrịrị ya n'isi asaba. Ndị niile batara n'ime ya wee na-achọ ihe a na-agbakọba mbọ bụ ka ya mee ndị a ga-eji akwa obi maọbụ ndị a ga-eji pawa ike nke gọọmenti maọbụ ihe were bịa nasịrị ndị mmadụ ihe ha gbabasịa ndị mmadụ aka. Ana m asị ndị niile ya akpa nkata dị otu a alisila asaba gbawakwa ha aka. Ndị onye esi were gbawa aka wee nasịrị ụmụ ogbenye iwe alisila asaba gbawakwa ha aka na pụtakwa ya, maka na onye fegarịcha n'ụlọ elu ọzọ ụkwụ n'ala ọ na-abụ ọgaranya nwụọ n'ụlọ elu ebutu ya n'ụlọ ala. Ọ bụrụ m gbawara mmadụ aka nara mmadụ nke ya alisila asaba zụtara ụkwụ aga ọfụ ata gbawakwa m aka. Ọ bụrụ na m agbaba mmadụ aka na nke ya alisila asaba agbakwara m aka, agbakwara m aka. Ịbịa nara mmadụ ihe ya n'ike ịdịkwana obi enwerekwana aka na nwerekwa onye aṅụ na nga na oyibo anabe na ụzụ tụrụ n'elu ji atụkwana n'ala na bọọlụ agbara na wọọlụ ji echigatakwana ya azụ ihe onye metakwara o ji isi ya ji ebu ya. Ihe aka anyị bụrụ na ọfọ otu aga oge siri okwe na ọkwa ọfọ ekwuo ya otu ọ dịka ihe ọ bụla ebe ị ka na-akpagharị na-eko aka na ihe elo mgbanụ ozugbo ọjị ndị ichie were na ọjị ihe ọma aja akpọkwana na ya ihu taa adịkwa ka ya ashịrị anyị ashịkwa na ọchịta ofu onye abịa fefe mbịa ntu ya nkara nzu awa ọjị tụpụ otu onye efepụ ọsọ gbara bịa ebe a bịa ebe ịgachi awa nkọnchek something. Ịma na ntu anyị na anyị na-agbagharị na-achọsa ebe anyị na-echeki ihe ebe akwụkwọ be dibịa ahụ. Ihe a bụ NTI TV ebe anyị na-eme ọdịnala Igbo ụtụtụ anyị gaa ọfọ kene Chukwu n'isi ụmụ Igbo. Ihe ọma bịa were mmanya, ihe ọma bịa ṅụọ mmanya n'isi anyị, ihe ọma ṅụọ mmanya n'isi anyị, ihe ọma ṅụọ mmanya n'isi anyị, ihe ọma ṅụọ mmanya n'isi anyị, ajọ ihe aja aṅụ mmanya n'isi anyị.